aha m bụ Okwuchi Jite. Anyị bịara n'obodo Awamukwu dị na Ikwuanọ, ọchịchị ime obodo Ikwuanọ dị n'Ụmụahịa, maka mmemme ukwu a na-akpọ ịgba ekpe. Ugbu a anyị ga-akpọbata otu n'ime ndị a maara aha ha n'obodo a, bụ onye ekpe nke afọ a mara n'aka ya, onye ọ nọ n'obi ya, ka ọ kọwara anyị ihe ndị anyị na-atụ anya ịhụ na ekpe nke ụbọchị taa. From Mr. Donatus Ndimele. I'm from Omalo Awamukwu. I'm a retired police officer by his grace. So, I buy it. Our woman, they go on. So, Kabombo. So, I am a man, Silla, Nana Hame. So, Beru, obviously, I want Nana. I'm not sure. They never had before. So, Eba, Abo, Omo, Oli, Amaji. And if you can have once in the year, you make a or little man, Lenya Barebe. Here you meta over Iguano Lily, Ama, that type of gay. And in a way where 2 days. In Mali Kuku, in a Balo Ruku. So I want to joy in there. Lango, I didn't Momelala before I party baby. Obu we man lile kanaga I don't know melala we don't melala one yarige a sindi wokunja baby one dig menso landed dear lopo you sharing papa and dim or say one now walking be Abulo man walk or they see for papa and giri mobile one now walking giri so when I tell you I had a word man monya ha gi bube po ewu ho model mi di bube po ewu ho bi fi fan le bede epitezi aga go the worst yeri ga boli again dige ku ku nga man me nga nde mara no e ga iku ku orige yin we kele me because of irigi mezu but imezu for 3 years 4 years again nga fu ga pogo obutu give a like
Chineke dịka ọ dị ugbu a naanị otu ọnụ mma ka eji wee gbubie ya. Ile anya anyị ga-ahụ na ọtụtụ mmadụ ndị bịara na mmemme a ji obi aṅụrị na-ekele Chineke n'ihi na ọ bụ ihe mere, enweghị ihe ịkwa akwa, enweghị ihe ịkwafu ọbara, enweghị ihe ọbụla dịka ihe eji etinye aka n'obi. Anyị na-ekele onye mere ka mmemme a dịrị n'otu a. Aha m bụ Okwuchi Jite, unu emeela n'ịnọnyere anyị.